Otu a ka ndị be anyị na-esi arụ agwụ ma nọ ndị Imo steeti maka omenala Igbo na-aga na ndabere na ndabere ọdịbendị. Onye ọbụla obodo niile marụ ka ha si eme ife agwụ, nwelu ife ha na-eweta ha ji arụrụ mmadụ agwụ. Kedu ihe a na-akpọdo ya bụ agwụ? Kedu ihe bụ agwụ? Agwụ is a spiritual foundation, the spiritual intellectual foundation of any living individual. Agwụ is the energy of creativity. Ihe agwụ bụ akọ na uche Chukwu ka agwụ bụ. Kedu ihe ndị be anyị ji arụrụ agwụ? Ihe anyị ji arụrụ agwụ bụ ka mmadụ na-agbanyewe na akọ na uche. It helps to grow a person's mental acumen. It grows your thinking capacity, your thinking capability. It boosts your creativity. It helps you to be more productive. It gives you insights. Ụmụ ndị be anyị na-asị na agwụ bụ bute bute, na agwụ bụ polisi mmụọ, na agwụ bụ bute ego. O butecha ego ọgwụ, ọ dịghị ka na ọ gwụrụ oje butekwa ọzọ. Mana nke bụ eziokwu bụ na anyị sị na agwụ bụ bute bute, na agwụ na-ebute ego, na-ebute nka, na-ebute nka. Ihe agwụ na-enye anyị bụ akọ na uche. It gives you the insight that when you apply it, you can now use those insights and that insight will manifest as wealth for you. For instance, ọ bụrụ onye na-ese ife, if you're an artist, some artists that I know will tell you that they got inspirations from dreams. That they drew these things not because they've seen it anywhere, but they just, dreamt about a certain thing. And when they sold that particular piece of art, they made a lot of money from it. Ya ka ndị be anyị fụrụ kpọọ ya agwụ. Ọ bụrụ onye na-azụ ahịa, ọ nọ na nlọ na-afụcha otu ọ ga-esi wee afịa ọ ya ebute, afịa otu ọ ga-esi wee mee afịa, otu ọ ga-esi pakeji afịa, otu onye ga-abịa zụ ya afịa, onye ga-abịa mere nka mere ya nka. Ọ ihe ndị be anyị kpọrọ agwụ. Agwụ gives you the insight. Ndị be anyị ga-asị gị na mmadụ na-etonite, nwoke na-etonite, alụọlụ ya agwụ. Ọ bụrụ onye ọrụ malụ, alụọlụ ya agwụ ka o wee nwee ikike ịlụ nwa ọlụ ya na chi ya si na ọ ya alụ. Anyị ga-ama na agwụ dị n'iche n'iche. Anyị ga-ama na agwụ dị n'iche n'iche. Agwụ ama mbụ agwụ, mana agwụ na-esite n'agbụrụ. Ya mere a na-achọ ime ife na mgbe gboo, mmadụ chọrọ ime ife agwụ jee na ebe arụrụ agwụ be nna maọbụ agwụ ikwu nne wee mee ife agwụ ahụ. Mana maka na ife dịzị ka o si wee dị, onye ọbụla na-emezi ife agwụ ya. Maka na ka ife si wee dị, ọ bụghịzi onye ọbụla na-emezi ife ya bụ agwụ. Nke bụ na dị imezi ife agwụ na-asọzi ụfọdụ n'ime anyị ike. Mana kịta nụ ị na-ekiri ife onyonyo, ịlụkọta ihe anyị na-eme nọ, ike ntị ọfụma ife ndị be anyị na-eme. Maka ndị ụka na-ada abụba site na ndị na-eme ihe ọdịnala n'ọha nwa ka a na-achọ imegide. Mana ige ntị n'okwu a na-ekwu na a na-alụ ya bụ agwụ, ị ga-afụ na onwere onye na-ekwu ajọ okwu, onwere onye na-ekwu okwu na-ekwughie otu ọ ya abụ n'ọka omegide Okeke ma ọ n'ọka omegide Okafor. Ị na-anya ka esi alụ ya bụ agwụ, ịfụla ọjị. Kedu ife ọjị pụtara n'ala Igbo? Asị gị na onye wetara ọjị wetara ndụ, onye wetara ndụ ọjị, mmadụ debeghị ewere ọjị n'onye ahụ. Ọjị abụkwa nsị, ọjị abụlọ nsị. Ndị gboo ma na enwere ife dị iche na mmadụ na-eme omenala, na-eme ọdịnala, na mmadụ na-akọ nsị. Enwe ndị na-akọ nsị maka na ihe enwe n'ọdịnala is a natural law, and via natural law enwe positive, negative and neutral energy. Ọdịnala bụ na o nyegide privilege ka ị mee ife ị chọrọ ime, choose your path by yourself. Ị chọrọ ime mma, irite uru dị na ime mma. Ị chọrọ ịbụ ajọ mmadụ,
ị ga-erutekwa uru nọ na ya maọbụ ọghọm nọ na nke ọbụla ị chọrọ ime. Isi nọ ka ịnọrọ nke ahụ bụ na ịnọrọkwa ha ncha niile so onwere onye na-abịagasị gị na nke ị na-eme, mana ndị be anyị ga-asị gị bụ na ime mma ihe ahụ i metere na-eche gị, ime njọ ihe ahụ i metere na-eche gị. Ọ ihe a ka ndị be anyị na-eme. Anọrọ ebe a na-arụ ọrụ mmụọ dị iche iche, one a ka anyị si na ndị mmadụ anọrọ, anyị adịghị ezo ya ezo. People bear witness maka otu esi eme n'ala Igbo. Ọ bụrụ na ndị be anyị ị na-achọ ịrụ agwụ, ndị be nna gị ya na ndị ikwu nne gị ya nọkwa ya wee meere gị nke ọha. Anyị adịghị ezo ya ezo maka atụcha aja anụ ahụ eji wee chụọ aja elikọọ ya, gị na nwanne gị elikọọ nri, aṅụọ mmanya, ama njakịrị, onye ọbụla achị ọchị, onye ọbụla alaba. Dịka nọma ndị na-enwero ife ha nwere, onye na-enwero nne ụtọ ma nwee ike jee ebe a na-alụ ụmụ ọrụ anọ nke kịta na ọ bụrụ na anyị ka jisiri omenala anyị na ọdịnala anyị, onwere onye ga na-asị m na agụụ na-agụ ya, onwere onye ya asị na agụụ na-agụ maka agụụ ga-egba esi ofu mmụọ nọ n'ebe ahụ jeje rie nri. Ihe anọnwa mee na amamobodo ndị alụsị ha dochiri ụzọ ha etikpoo ya. Nna anụnwa mere ha nọ ha echezọ na ụmụ alụsị ahụ a historical significance that anọkwa ife anọkwa. It would even give more aesthetic to that road. Eme that road ezigbo adjust. That etiti ebe ahụ alụsị ahụ nọ agba ya udo, dozigharịa ya. In the years to come, ebe ahụ abụrụ a tourist site maka the history nọ there. Ihe onye na-afụrụ ọkalịrị ya. Our world view as Africans mpe nyamel na ụfọdụ ife anyị na-ada emewe na anyị ada amụ ụlọ emewe ya bụ efe. Onye mere anyị pụta ụlọ nsọ anyị asị na ha oife ekwensu ka anyị na-eme, oife ndị ajọ mmadụ ha achọwaghị ndị ha ga-egbu, ife aja edose n'ụzọ esi na-achọwaghị igbu mmadụ. Ihe ị na-ekiri kịta, ihe ị na-egete kịta, okwu anụnwa na-ekwu o nwere ife dị njọ na ya? Maka asị gị na eke ife si atọ, a agwakwa gị ka ife ahịa ihe a si atọ, maka mmadụ adịghị ekwuche ihe ekwuche, mana ijiri anya gị na ntị gị wee na-anụ etu isi atọ n'uche gị wee na-etinye. Ihe a kịta bụ agwụ ka a na-arụ. Arụmechere ya agwụ, ihe afụ mgbe ọ gbaghị n'azụ ojeje mee ife ndị ụrụ agwụ, ojeje mee ihe ndị ụrụ agwụ. Ndị anyị na-akpọ ndị ụrụ agwụ, ụrụ agwụ bụ ona agwụ nọ bụrụ a vice, bụrụ a virtue. Ndị ụrụ agwụ bụzie a vice. Ife ọ nọ n'azụ ya na aka ekpe ka eji enye ndị ụrụ agwụ ya, maka ndị be anyị kwete ihe kwụrụ ihe akwụdobe ya. Ome enyecha agwụ ife eje n'azụ were aka ekpe wee nye ndị ụrụ agwụ, maka inyecha agwụ niile hụ ndị ụrụ agwụ ịma na ihe ime ka nwee ike ime gị. Na ndị ụrụ agwụ a kịta bụ nọ agwụ na-eboost creativity mmadụ, while ndị ụrụ agwụ their main function is to function or to distract you. So those distractions ị na-enweta bụ ụrụ agwụ ka ndị be anyị na-akpọ ya. Ọlụfa bụ ibutere gị nseke, ibutere gị distractions, a womanizing, promiscuity, drunkenness, all those things. Ndị ụrụ agwụ na-ebute. Mana let's apply it in the general sense of things, the reality anyị. We look at agwụ as an energy of creativity, something that when you apply insights from agwụ, you can basically grow yourself, develop yourself, be better than your today through agwụ na uche Chukwu. Maka agwụ na-enweta akọ na uche n'aka Chukwu wee zipụ ya ndị ọ gbara ejiri wee mepụta ife n'ụwa nka. Now you can look at it by self-development, how often you read and ihe ị na-agụ,
how you apply those things, how you try to develop yourself, ị na-ege ntị ihe people na-ekwu, how you learn, the informations you digest. While Orago comes in form of distractions, movies, partying, ị na-akwụgharị n'ilo, things na-ada boost to your development. Maka otu isi afụ otu ndị Igbo si wee mee ife, a na-enwe a spiritual interpretation of it, nwekwa a physical interpretation of it. So ka a na-eme ife agwụ, a na-enye agwụ ife, a na-energize agwụ, na-sharpen ife niile so agwụ. Now this ihe ọ na-agwa gị kịta anụnwa as a mmadụ bụ nọ ị na-eme ife, continue to develop yourself, continue to be better, think of ways to improve yourself. Why na a na-enye ndị ụrụ agwụ ife, ihe o mean to you is gị chetakwa na ka ị na-achọ ime ife dị mma na enwechekwala ụmụ ife dị na-aga ebe na-akpasasị gị anya that will distract you from doing things the right way. So a na-emela agwụ ụrụ agwụ ife, they are telling you recognize these patterns and know ways to deal with them. Don't allow those distractions to destroy your life. Rather, focus on your goal, on self-development. So we should try as ndị ọdịnala anyị na-achọ ịkọwakwa ife a, we should not just limit these explanations to spirituality, to ife anya ada afụ anya. Let's also apply those wisdoms anyị na-enweta from aka ndị mmụọ, tinye to our modern reality. So kịta agwa gị sị gị na ndị ụrụ agwụ bụ ihe dịka ọ na-eme na-ebutere gị insect, promiscuity and all, womanizing, drunkenness. Now physically what it means is that you should not feed those vices. Maka na ala Igbo ada eji aka ekpe enye mmadụ ife, ada eji aka ekpe analụ mmadụ ife. So already ihe ọbụla a na-enye mmadụ, ihe ọbụla ị na-achọ iji iwere mmadụ n'aka ekpe, a na-afe ka ife rụrụ arụ. So it's telling you don't feed those vices, rather focus on the virtue. So nye ka m chọọ ka m gosikwa unu, a na-asị na ndị Igbo na-arụ agwụ, one a ka esi arụ agwụ. Ịlaiki ihe m na-eme, ọ bụrụ na ịlaikiri ihe m na-eme, sonyere m, comment, like, share, ka ezisa ozi ọma ọdịnala. Maka ọdịnala na-lay the spiritual foundation to the development of our Igbo. That if we can pay attention to all those things closely, we can develop our region, we can develop our individual selves, and when we are wholesome and living a healthy life, we can also now, push in those love, those things into our society. Magazine.